Bobi Igbo ekenekwa m na ndị ba ihe na-eme no ọka mma na abịa kwubie ka o doo ewu na ọkụkọ anya ijikwa ndị mmadụ na things na-eme. How can ka obele nwa na-alụbeghị 17 years yesi wee gbaa wicked gbaa ajọ nwa ajọ obi to the extent that you poison ndị nya na ya bi. Otu ile ọta apịa na nne, otu na mmiri, otu na brush eji ata atụ. Onwebeghị ebe a na ihe ọbụla mmadụ just in a way set the trap. He set it in a way that nobody can escape it. Ihe na-eme na Anambra ba ya. I keep saying it and I will still say it again. Bible anyị na-eme ka anyị ghọta sị na train your child in a way that he shall grow. That when he grow, he will not depart from it. The wickedness and evil dị ndị mmadụ n'obi today mezi. Ụmụazị kịta ị na-afụ ihe ụmụazị na-eme ọ ya na-agbaga anya mmiri. Ị na-ajụzi go abụọ kenye dị 27, 28, 30 years cannot do what these children are doing. Obele nwa dị like this at the age of 17 mgbe nke anyị ya na-afight goro ka iji si ike jee school jeta ọfụma. Ndị na-eje boy ya na-eje amarịgo ka ịda nwa anụ na 1 year na boy ọ na-agụta ngwa ahịa ọnụ ọga ya na-ejide nwa ya from Onitsha to Lagos ojije go ahịa. You be struggling man ka isolu na set ya abụ ejebe ahịa ndị boy mgbe ha na-ele udu na moto. Isolu na ndị ya abụ a na-eti na night bus from Onitsha to Lagos. From Ugwu Hausa to Onitsha. From Ugwu Hausa to Lagos. Makwa ị na-eji ya 2 times a month. Mana kita nothing. People are just being unnecessary wicked. And I will still say it again. Ajọ ọgwụ anụnwa ndị Bible bata. Ajọ ọgwụ anụnwa ndị mmadụ bata sị na ha na-eme omenala. Bulu ajọ ọgwụ na-ebu. Ajọ ọgwụ a will keep tormenting your children. All your children, ajọ ọgwụ ya na-torment ha. Because you this boy na kidi ihe mere o ji wee mee ha, he will say no matter. Because you people don't know that things now possess mmadụ beyond their human power to do extraordinary things they never imagine. Go and read your Bible. Kemalo when the mbato that alo ụmụ akwụkwọ nso na ndị otu ya n'ụwa, they taught human beings ka esi alụ ngwa agha dị iche iche. Edo aito ha asị jeje chọ the book of Enoch ka ego. Kifuka those angels so we kuziele ndị mmadụ ka esi alụ alụlụ ana alụ today. That was why Chukwuna ji wee tie mkpu na Genesis wee say that it repented in him no created mmadụ. That was the wickedness. You watch your Bible did not mention wickedness until there was those sons of men came into the daughters of men and they gave birth to mixed breed of children. That was the first place wickedness was mentioned. But Adam Dalo, wickedness was not mentioned until that experience happened. You could check one in the end of this video. Amara Okeke. Nne ka afa gị? Favor Okeke. Okay. Emonya. Madam Emma this boy. Ọmụma mma ya bụ na on obi side nke ebe obi be nwanne m nwoke short. Okay. Nwanne m nwoke ọmụma mma ya. Nwoke ọkwa ndị aka itiri sniper n'ofe na rice na ihe ndị ọzọ. Yes sir. Okay. Madam, oge o tiri data sniper. Iriri nni anwa. Eriri m nni ahụ maka na mgbe njiri nwa gị usoro rie. Nwa m usoro wee rie. Ya nwabudo onye buru ụzọ rie ya wee butezielu m nke mmeri ihe anụnwa nke na-eri bezo na agụ ji ma ndị abata m n'oge. So nna asị na onwere ka ofe asi na atọ sịkwa na onwere ka o si weru na atọ anyị wee nenewezie ihe wee bụrụ na sniper ka ọ gbanyere m na nni na n'ofe ahụ. So anyị mụ na nwa m anyị wee rọchizie were mmanụ anyị were ṅụọ na abalị ahụ. Ihe ndị ọzọ ihe ọ gbakarịrị ma rice ma close up ihe chọt ma nnu ihe niile bụ ihe anyị nwere ike iri ma ọ bụrụ na anyị batara ma were sie nri o ji di sniper kwaka anyị na ha ncha niile. Okay. Ogonwa reportụrụ dị mata.
Home report through the matter. Okay. Then yeah, about Agune Chamber, Udogashi, Anambra State, nke Governor Anambra State created. Iji zondo ndị mmadụ, ma zọpụtakwa ndị mmadụ. Thank God na unu gbawara n'oge. Onwe ihe mere unu. Ọnụ ọfịs anyị kere na anyị nwa bụ ndị chọpụtara datin. Then since ya nwa, ke treatment unu nagoro maka ya? Based on mmanụ ahụ anyị ṅụrụ n'ihe anụnwa, anyị chọrọ ije nene ahụ anyị. Ka anyị jee nene ahụ anyị mara ka onwego ihe ọ ga-amsi o damejiri n'ahụ anyị. So ya ka anyị na-achọ ije. Ka ekwe n'afa gị? Afa mbụ Amala Okeke. Onye Nwada Eziama Amish. Okay. Okay. I pray nothing will happen to you people. Yeah? Yeah. Oh yeah, unu check ya. Ọ bụ na onwego any other thing. Ka unu nwee ike tinyekwa aka. Ka azọwanya m ndụ. Oh? Yes. And ka unu si ebe a bụ ka unu ya aga for general check-up. Ka ma na onwego organ ọ damejiri. Bịa nwoke. Ka ekwenye bụ ebumnobi gị ji wee chigbukọ family. Madam, ke ihe o mere iji kpuje security that day? Ihe o mere o ji wee kpuje security, ọ na-abụ oge ọbụla m bata, ọ na-ezu ohi na be m. But m na-ekwukwarụ ha onye ọbụla akpa nwa onye ya eme ihe a. N'ozi one woman bikwa n'akụkụ be anyị ahụ adịghị n'ahịa ala ka o jeru na be ya ụbọchị ahụ wee je ka o zuo ohi. That woman were chụwa ya ọsọ gbasasịrị pas ya gbaba ọsọ. The woman wee bịazie ebe m nọ wee na-echisalụ m na o mere ihe atụnwa na o hurie mmiri ose n'anya. Ndị mmiri ose a dị woman buru ya wee bịa na o hurie mmiri ose wee mezie ya lọchi akpọ sekuriti. O huru the woman mmiri ose. O huru the woman mmiri ose and the woman bukwara mmiri ose ahụ wee bịa and they were witness fụkwara ya nọ with mmiri ose ahụ. Then anọ m na o nwere ihe ọ sụrụ the woman na ntị. Yeah, yes, the woman enwere obere wundu dọtị ya na ntị mgbe ahụ ọ bịara. Ọ bụcha na ọ na-ebi like that because aga m ekwu nke bụ eziokwu mana otu ahụ o siri hụ ya mmiri ose ahụ si otu ahụ wee dọ n'ahụ the woman. Ke afa the woman? The woman bụ Catherine onye ihe anụnwa onye umeze Amish. Okay. Ka ọ bụ. Okay. Then unu gachazie report ọ na-ezu ori na nke gị na security Amish Central Vigilante Agune Chamber. Then ka etiricha dị mata gịnị na gịnị ka ọ kwụrụ gị ụgwọ ya that day? Ihe ọ kwụrụ bụ ọbụkwa ha na ọ kwụrụ m na ụgwọ ọ kwụrụ m ọbụna onye chairman the security because ọ bịara threat n'iwe m si m na mụ jere kpọrọ ya ka ihe a merụ na m agwara ya si m na mụ firuru na nwa obere ego a m ji na mụ ya ewepụta that money mbụ nna ya mbụ nwanne m nwoke ahụ obi na nke ya na mụ ya ewepụta obere ego ahụ m ji erie ya. So ndị meziri pịarịa ihe mere ihe asị ya ọga ihe ị na-ekwu na ha nọ ebe a n'ihu ha n'anya ha na-apụ. Onye gwara ihe abụ Azụka Epunem gwara ihe asị ya na ha nọ n'anya na-abụ na ntị dis woman nwatakịrị a wee sị na ijere je buru power bank ị bịazie kịta ha nọ bịa ka ị defend we ya na o meghị ya ka anyị gwa onwe anyị eziokwu. Mgbe ahụ ka dị ọkpọghị gaziri m sị m na ihe mere dị ka ya nye m 30,000 ka m wee power bank ahụ bụ ọla Imo and ihe ngori ebe 2 years ago bụ 65,000 nnukwute power bank. Okay. So that power bank ahụ kwụrụ n'ụgwọ ya ka ekwuchaziri dị mata na this boy wee dezetiri ụnụ. Yes, ka ekwuchaziri okwu ihe ma ahụ esetụrụ ahịa na anya anazi everyday nnabatakwa na m enotisikwa na ọ na-apịa ohi na be ma after ka akwachaziri nwanne m nwoke ọ rughị 2 weeks ndị nwunye nwanne m nwoke jiri wee na ya nwa mee ihe ahụ nwa batazie wee zukwa ma pumping machine ihe o zuru ezu na be anyị ọ bụghị ihe eji ọ na-akọ wee were sniper ahụ wee gbaziela anyị na nni ahụ. Okay. Yes. Nwoke ịnụ ihe o kwuru? Yes sir. Ọkwa ịma na by this age ị na-eme ụta na ibu na problem dị ihe egbusibilata ndị mmadụ. Are you not aware? Ka ụdị obi ọjọọ ị nwere ihe a?
Well, ka ị nwere ịgwa gọvanọ Anambra State nke kiritiri agụ na-eche mba udo gachi. Ihe nwere ịgwa gọvanọ Anambra Steeti ya jisi ike maka na ọ bụghị disi agụ na-eche mba o wepụtara enwere ike ma dis kesi ma si ya mana ka esiri were ume ihe ka esiri wee triti ihe nwere ike ịgwa ya bụ si ya jisi ike na ihe ọ na-agba na mbọ ọ na-agba na Anambra Steeti ịfụ na Anambra Steeti ebe gịnị dị mma ya jisi ike. Thank you. Okay. Na-ekedekwa ndị agụ na-eche mba kwa ndị agụ na-eche mba bikos na ọha bụdu sef na-ekuruturu ume na saịdị anyị a wite atụ ha nwa enwere ike onye ọbụla agbasi ya na n'ụlọ onwe ozi onye ya nọ n'ụlọ banyị na so ana m asị ndị agụ na-eche mba ha jisi ike Chineke gbuo ahụ ume na Chineke bụ onye ya akwụghị ụgwọ ọrụ ọma niile ha na-arụ na Anambra Steeti n'ogbe anyị. Thank you. Nna ifụ na ihe mere and this kind of fighting na-emego na Amish nke egbusiri one family. Yes. Ke na village ihe amedo na Amish. Dise n'ezi ama anwa. Ka this thing mere. Ụmụazị ise and all the same type of thing ka etinyekwara na ya. Yes. All the same here man now father o mene more than 10 to 15 years I can't. All right. You are welcome. Thank you. Ebuka onye Ebuka Okwuchukwu Ọfịa ụzọ ebe n'ole ka izugoro ohi na-ewelite olu ụzọ ebe na-anọ be mmadụ ịnọ nke ịma ndị chetara. Okay. Nke ka afa data woman ijere ori na nke ya rịpọtụrụ na security Amish Aunty Amara ka ọ rịpọtụchara na security Amish ịkwụrụ ụgwọ power bank. Yes, sir. Ọnụ kwụchara ụgwọ power bank ka ị batara gịnị ka ị mere? Ọgwụ oke ka etiri na nni. Itiri ọgwụ oke na nni. Yes, sir. Tinyekwa na gịnị? Na toothpaste. Na toothpaste tinyekwa na gịnị? N'ofe. Tinye n'ofe. Tinyekwa na gịnị? Ọgwụ sir. With also with rice. Okay, tinyekwa na rice. Yes, sir. A na-eri. Ka ebe bụ n'obi gị ji tinye. So onwe sir. Onwe ha. Afọ ole ka ị dị? Getting to 17 years. 17 years. Yes. Wee nwee obi igbu one family. Yeah? No, sir. Ị na-etinyezi those snipers na nni ka gịnị mee? Ịma na sniper wee ya. Itinye na nni. Onye zuru onye report ọrụ na security. Itinyechekwa ihe a na nni zukwa ori ọzọ ebe ahụ. Gosi na ịdịgo harden. Yeah? Yes. By this age, can act like this? Ibuzi ebo ime gịnị? Ọkwa n'Imo State ka amụrụ. Yes, sir. Oge Ebuka bịa lụọ your mother ka ọ kpọrọgidere gị n'otu. Yes, sir. I wee batazie side a. Ka ebe village ihe a mere na Amish. Never. Ka afa the village. Eziama. Eziama ebe. Nke Ọfịa. Nke Ọfịa na ebe. Ọfịa Okwuchukwu. Dị n'obodo ebe. N'Eziama. N'Eziama dị n'ebe. Eziama nke dị n'Osumenyi. Na mgbaga side. Eziama ọ Nnewi ka Amish ka ụtụ. Ụtọ. Eziama ọwụ ụtụ. Ndị Ọfịa n'Eziama Amish. Yes, sir. You na-eme ka ọ na-ịma ihe. But it is deadly. Yeah? Ị pụtara ụwa bụrụ ori ka ịsa ịnọ. Nwokwu obi ọjọọ onye kpọrọ gị security ịgba mbọ chọọ sniper tiri onye ahụ na nne. Ọ bụrụ na m ejide gị ikwetere na ọgụ nwa mere datin. No, sir. Ọkwa ikwetere ọ. No, sir. Ọ bụrụ na m ejide gị ikwetere na ọgụ nwa mere ya. Yes, sir. And ọ bụrụ na those family nwụrụ onwe ka eyi sikwete na ọgụ nwa mere ya. Enweke jecha ofu onye aka ịdị ọcha jide. Ka o si dị ka Chineke God ama mponichi gị n'ụwa gị niile. Thank you.